mkpa ndị Guidance and Counselor bara n'ebe ụmụ akwụkwọ na-abụrụ ihe ga-eji wee egwu egwu maka na ha na-agbaziri ụmụ akwụkwọ ka a na-eso usoro dị mma. Guidance Counselor bụ usoro inyere ụmụ akwụkwọ aka ka ha nwee mmepe n'ihe gbasara mmụta nakwazi ezi echiche iji wee hụ na ha nwere anwụrị ma bakwa n'uru n'obodo. Ndị Guidance Counselor bụ ndị ama ama zụrụ nke ọma bụ ndị nwere ike ime ihe ndị a. Kwenye na n'igbo ọgụbanye nta akụkọ ya na ngalaba nke mmụta wetara anyị akụkọ a. Ya onye isi oche Post Primary School Service Commission Ọkammụta Nkechi Ikedugwu kwuru na ndị nduzi na ndị ndụmọdụ bụ ndị kwesịrị na-anọ oge ọbụla iji wee nyere ụmụ akwụkwọ aka ịmara ihe a ga-abụ na ndụ. Ọ yọkwara ndị nne na nna ka ha ghara ị na-amanye ebumnuche ha na ebe ụmụaka ha nọ gbasara ihe a ga-abụ na ndụ, kama ka ha hapụ ụmụ ha ka ha jiri aka wee họpụta ihe masịrị ha ha ga-abụ na ndụ ha, wee gakwa n'iru ikwu na ọ bụ okedịrị ụlọ akwụkwọ ịgwa ndị nne na nna ebe ụmụ ha na-eme nke ọma. Onye ndụmọdụ nke ụlọ akwụkwọ Community Secondary School Ọkpụnọ bụ Oriakụ Chinwe Okeke nke rugoro ọrụ ahụ afọ 10 kwukwara mkpa ọ dị ụmụ akwụkwọ ịma ihe a ga-abụ na ndụ ha, wee kwuo ụdị dịgasị iche iche o si enye ha nduzi na ndụmọdụ, wee gakwa n'iru na ọ na-adụkwa ndị nne na nna ọdụ wee na-agwakwa ha ka ha ghara ị na-amanye ụmụaka ha ebumnuche ha gbasara ihe a ga-abụ na ndụ, kama ka ha nye ụmụ ha ohere iji aka ha wee họpụta ihe a chọrọ ịbụ na ndụ. Na okwu ahụ a na-ekwu na ịga akwụkwọ bụ ihe efu, nwata akwụkwọ Community Secondary School Oreri bụ Nwaada Chinecherem Nwachukwu gwara ndị ntorobịa ka ha wepụ uche ha n'okwu dị otu ahụ, wee kwuo na agụmakwụkwọ bụ igodo na-emepe ọganiru na ndụ, wee gwa ha na ịga akwụkwọ ga-enyere ha aka imezu ebumnuche ha na ndụ ha. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.